ndị Igbo, ndị Igbo, ndị Igbo, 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 Igbo. Ụnamanọ mmadụ bụ Igbo a na-ekwu okwu ya. Ụnamanọ Igbo anyị fụrụ anya sị na anyị bụ ndị Igbo, ndị Igbo, ndị Igbo. Ụnamanọ mmadụ bụ ya bụ Igbo a na-ekwu maka ya. Ụnamanọ ofu onye bidotere disi Igbo efu na n'ọzọ I lose almost going to 150 million people. Ụnamanọ one person bidotere ya. Una dey aware. Not from one person ka o si wee bido. A na-ekwu asụsụ Igbo, asụsụ Igbo, asụsụ Igbo. Ụnamanọ ofu onye bidotere asụsụ Igbo a na-ewu everywhere today. Ọ bụ na ị gaa Amerịka na ndị Igbo nọdị a na-asụ Igbo. Ị gaa Europe Igbo nọdị a na-asụ Igbo. Ị gaa Asia nọdị a na-asụ Igbo. Emere use mmeri kwosef ụmụ Igbo spread kwoto ya na ana-amụtakwuzi ndị ọcha na-asụkwuzi n'Igbo a. Ụnamanọ one person bidotere ihe niile a. Maka ọnụ nwa bụ ndị na-epụta oge niile a. Ụnatukwu ga-esiwe bring ya division. Ụnamanọ just one single person. The person mụba mma, mụọ nwa, mụta mmụ nke izu ọ mụtagasị. Those mmụọ mụtala make a move, jee another location, bido their family there. From bido their family there, mfa amụtakwa mmụ nkefe akwa. From mmụ nkefe akwa, mmụ nkefe emekikwa move again, jekwa another location again kwa. Bido bekwa up their own family there kwa. From ibido their own family that place akwa, mmụ nke ndị nke amụtakwa. Ọ kwụ na ka esi wee spread that to this extent and not today. Ọ otu a ka esi wee megide today nwete Ọnịcha, nwete ndị Nnewi, nwete ndị Ọgbaru, nwete ndị Enugu, nwete ndị Abakaliki, nwete ndị Ọgụ, nwete ndị Ọlụ, nwete ndị Mbaise, nwete ndị Abia, Imo, Enugu, Ebonyi, Abia, all from Igbo a. Iniro ka akọwalị gị akọlụ na this whole state mentioned today na ebe ọbụla ị ga-alụ sọlụfa asụsụ Igbo, asụsụ onye abụ Igbo a bidotere sụba, ebe ọbụla ị ga-asụ ọlụfịa fa ga-anụ ihe sụrụ and fa ga-respond kwa gị with that asụsụ. Akụnụbụrụ na emunụ pụta ogo na-akọ ndị nke abụ ndị Igbo, ndị nke abụrụ ndị Igbo ka onye nyegide apawa ị maka isi wee bido iche na anọkọta for of a sudden mgbe Igbo ebido onye bịa asị lebe Igbo abụrụ lebe kenye ya bụ afọ mmadụ pụtara zaba I spread na spread wee luo nine today. Some of them na bụ ndị ekewe ebe ọ gọọmenti batazili onazi wee si just communicate too easy for developing ewekeweta ndị nka si na ndị nka bụ Anambra, ekeweta ndị nka si na ndị nka bụ Enugu, keweta ndị nka abụla Abia, keweta ndị nka Imo, keweta ndị nka abụla Ebonyi. Ọ ya ka o ji bụrụkwa na ichekisi ihe niile a ife na anyị ka bụkwa ofu a Jordan na-abịazi kee ya ka o wee dị too easy for developing. Ijunugo nwoke ajụjụ ka ihe moji abụ na ibụla ya Anambra si Anambra gaa Enugu ịsụ ọlụfụ Igbo ifu ma na village si there ịsụ ọlụfụ Igbo fa a reply ya with Igbo. Ijunugo nwoke ajụjụ ka ihe moji abụ na isi Anambra gaa Ebonyi steeti ịsụ ọlụfụ Igbo na Ebonyi a fa anụ Igbo a respond oge back. Ijunugo nwoke ajụjụ si ka ihe mere o ji abụ na onye Anambra maọbụ onye Abia ga-travelụ jee steeti fa sụọ Igbo dị a reply ya onye a iche na by miracle ka iche na amụtara amụta na school. Ya bụ obumpụta ụwa, obumpụta ụwa ka ọ bụ onwere eje skuul jee mụọ ya. Anyị pụtara ụwa fio na amụtara m na mpụta afọ ka my parents na-asụ Igbo. The same thing goes to every one of you na watch video now. So why do you like even now incite this division? Why do you like it now incite division? Now use derogatory words on your fellow brother, on him or your history, on him or this way. Oh, one of my friend, village here will boundary with Imo State. Village here will boundary with a village in Imo State. According to this, my friend, I'm saying that Nandi village far, some of the village far, Neke were some of them, Kewanya Imo State. Anafuzo fasi, ndị nke abụla Imo, ndị nke abụla Anambra. Mana abịa in terms of asụsụ dialect, fa na-asụ the same asụsụ. Mana because of creation na-abịa gozi na pọwapụtafa, pọwanye ndị nke n'Imo. So na ịpụtazi na ngwa bụ na maọzi ihe pụtazi echi na ichezie na-anụsozi nwanne gị ọgụ
just because of state creation. Otu aka ọ dị now, ị ga na Enugu state today na nwere some village dị na Ebonyi today. Fana ndị nọ na Enugu a na-asụ exactly the same dialect. Exactly the same dialect. Ọ bụrụ state creation nke ọsọ. Afọ Igbo na-anụ today nọ na Ebonyi state. Bụ Enugu a bụ na Abia state ka ọ dị before. O nwere some village today nọ na Abia state today fana ndị nọ na Afọ Igbo village nọ na Afọ Igbo today na-asụ the same dialect. So ka ekesipụtazi sometimes because of nepụtazi all of a sudden state nke ekepụta yesterday. Jeki your fathers. O nwere some of your fathers today ọ bụ na some of ụmụnne fa self, some of their own person self na-ekenwe go fatinye na another state. Yes, judge your father because some of your fathers today self the older than their state. More in particular, the older than Ebonyi state. Not more Ebonyi. Always some of your fathers today are na their fellow blood brothers. Ndị fana fabo ofun na. Na apụtara wolu state creation na Paul far from Enugu. Paul far banye fa na Ebonyi. Paul far from Anambra. Paul banye fa na Imo. Paul far from Abia. Paul banye fa na Ebonyi. Just because of creation na ifolo. Septazi echi na na-akụzi ọnụ. Ma ịmama know your own person, your blood, the same surname. Igbo nkwanu n'uche. Karapụ ihe a na-eme after na-adra gọọmenti na social media. Ndị nke asị na-afọ Abia bụ. Ndị nke asị na-afọ Abia Enugu. Before ebulu Enugu bulu Ebonyi a, ịmakwa na onye Igbo ka ebu first. Anyị makwa na ịmakwa na ilati Igbo a bụ mmadụ ka ọ bụ. Ịmakwa na asụsụ Igbo na ịmakwa na mmadụ gwutere ya. All this food anyị legacy eli, ịmakwa na mmadụ guzo wee CBN, ịmakwa na mmadụ guzo wee bido those things. They might know one route can just be before I spread about our branches. Before government Batazia, with the state. The Batazia now follows the victim because of state creation. People are public, and I embarrass your brother, and public, and social media, and I embarrass your brother. You don't know if you feel like up. They are Ndi Yoruba, but I need easy and asking the poor fan Igbo. Maybe when I complain when a government in Nigeria Afro Ndi Gonanya. Yoruba hate the Igbo. But other inside of us, some people who live now don't farmer and they put the division within ourselves. Makwanu ni iye.